Anụlụ m dị ka ibe m si anụ mana di m abụrụ ezigbo mmadụ. Ife nji wee sị unu na nwoke a abụrụ ezigbo mmadụ bụ gịnị? Na ọmụnwa ji ezigbo ọlụ na-akpata ego. Ka m na-akọlụ unu akụkọ ọkịta anụnwa na be m ka obi. Yes, ọkwanụ ya, mana sinsi m nụrụ nwoke a ọ na-amagharị. O si na nwaanyị nke pụta ọ baa na nke. Ife m na-agwa unu ife a bụ na o nwere ofu mbọsị mbata wee kwudo ya na nwaanyị na be m. Unu amaala na nwoke dana na yọba biko. Yọgide m biko kedu ife m ga-eme mgbaghalị ya. Maka na m aka amụtarala ya nwa, o wee jiri maka ya wee na-eme m akaje niile dị iche iche. Nne dị ife anụnwa, nne dị ife a. O wee mekatazie wee baa nke na ọ pụọ mịa batara. Ọ lalụ n'ezi ọ bata ọ na-ayọ biko. Hey, ihe a wee wutekete amara m ife m ga-eme. Mana this very girl ya na ya na-abọ na-akwụ, amaala m onye ọ bụ. Wee kpọọ ya wee sị ọkwa gị na this girl na-akwụ. Ọ sị m na ya dị sorry. Sọsọ maka na m amụtara nwa ka m ji pass through all this. Nsị na bọsị ọzọ ọ ga-alalụkwa na nke this girl na ọ ga-alalụ mụ na ya na-abụ ofu onye. Ka anyị sesiela okwu after 2 weeks. Una mana di m ji alalụkwa na nke this girl. O wee jeche bata wee sị ngwa gị ralụ mụ na ya na-abụ ofu onye. Una mana nwoke ekwu n'iru m wee ralụ the girl. Wee sị anya si be m pụọ. O wee sị be m wee pụọ wee jekwube that girl. Ihe a wee na-agbawa m obi nlo n'ọfịs ndị ebesa akwa. Ifu m nsị na mmadụ pụọ. Ifu m nsị n'ike taa arụ. Nlo n'ọfịs na-adaghalị. Onye ọbụla maalụ na o nwere ife mee na ndụ m. Enyi m nwaanyị wee nekete m anya wee sị m nne na ka agwa m eziokwu na papi ya na-enyekwalụ ọtụtụ ụmụ nwaanyị ndị na-agabiga ụdị ife a na-agabiga aka banye ịgwafe okwu na-akasịfe obi. Ịghọtago? Mụ bịa aka mfụ papi ya. Ncheketa ife m ga-eme amụrọ m wee jebe wee luo wee fụ papi ya. Papi ya gwasa m okwu the first day like anya nnọọ. This man bịa na-agwa m okwu ọ na-emetụ m aka na-asị m nne m dibe magodo agwa m okwu na-ada m obi. Nna amakwanụ m ife meno. Ka mụ na this guy kọgidele ife anụnwa. This guy I fall quite in love with me. Ọ bụkwa guy ka m na-agwa unu ife anụ. Onye na-agwa unu ife anụnwa do arọ ne 56 years old. Ka nwoke a na-agwa m okwu na-emetụ m aka a na-akọ ife a na-akọ ife a. Amụrụ m mama sị na maka ife meme. Amụrụ m mama sị na nna achọ shoulder to cry on. Anọkatakwa m nwebe feeling for this guy. From 1 to 2 nwoke a sị na ya chọrọ ịbịa be m. Wee sị oke olu that day nchọka appreciate enye maka ihe ndị ọ na-emelụ m. Wee sie nnọọ ezigbo nri wee dọbali ya nwoke a wee bịa. Wee nyesie enye nri olisie nri si na heat na-eme wee yipụ akwa ya. So from iyipụ akwa ya ọ sị m ka anyị metụ obere kansụl. From ime kansụl afọ bidokwa metụ ekwe m aka again. Mụ na nwoke anụnwa aligokwala onwe anyị o ribe ibongi. Agadi nwoke o ka m na-agwakwa na ife a. Papa enyi m nwanyị ka unu wee maletu this man si wee tọ m. Mana this guy bụ gbara ndị agadi nwoke bebi anụnwa ga-abụ fakasịa nke ịfọfa they take care of themselves. Ifu this guy ọ ka dị ụfọdụ ụmụ okorobịa were ada ọcha. Ọ ka dị ọtụtụ n'ime ụmụ okorobịa wee dị romantic. Ife na-agwa unu bụ eziokwu. Ọkwanụ ya. Anyị wee libe ibongi bọsị afọ lisi ọna. Mana tupu bụ na ya na-abọ libe ibongi, ajụ m ya wee sị ya biko kedu ife nwunye gị ga-eme ma ọ mala ife a na-eme. Ọ sị m don't worry na ya na nwunye nọ na open marriage. Agbara m eme ife bụ open marriage. Ife omine bụ gịnị? You can entangle with anybody. The only thing bụ unu nwee ike nwee boundaries like ị ga-akpọta na onye afọ n'ụlọ. Ya nwa ga-achụlụ nke na-eje, gị nwa achụlụ nke gị na-eje mana unu mechakwa you're still together. Ọkwa ịghọtago bọsị unu chọkwala unu eselie n'onwe unu. Even self ndị ọcha ụfọdụ na-akpọ ọta n'ụlọ. Ọkwa ịghọta na so ọkwa na ya na anya ka ya ji wee gba nkịtị. Mana another thing ya ji wee gba nkịtị bụ maka gịnị? Na ya na di ebilu 6 years na ya mụtarala ya nwa. Ya wee chezie ma nsogbu osie n'aka. So maka ya na ejere chekwebe onwe ya maka ịdị ime. Kpakpakpa ka a na-agwa gị ife a na ya adụgokwa ime ka a na-agwa gị ife a. Ya wee gwa this guy, the guy sị na nsogbu adọrọ. Ya wee sị ya biko kedu anya ya ga-eji fụ nwunye, kedu anya ya ga-eji wee fụ enyi nwaanyị, kedu ife a ga-akọ. Ọkwanụ ya. Mgbe ụfọdụ this guy na-achọta ya n'ọfịs. Mana ọ bụ na nwa ya nwaanyị afọ ya ọ magolo ife ọ bịara uche na ọ bịara igwe okwu ma ọ na onwe ife olofu. Ya mara ife a ga-eme. Na kịta anya dị ime.
the guy wee sị anyị akpakwana nwa afọ aka na ọfụ n'ofu nwa ka a mụtara na nke anụnwa ga-abụ ya ụmụ na-abụ ya mụtara. Mana ọ bụrụgodị na this guy achọrọ ịnụ ya na ya dị oke. O wee sị m nne na kịta na this guy bịa na-ayụ ya sị anya biko ya kwete na ya ga-anụ ya ka ya gwazie nwunye gwa enyi nwaanyị bifo ya bịa mee gie. Na nke afọ abụrụ nsogbu maka na ọ bụgodu na ọ sị na ọma nne ya na nwa anụnwa ya ga-edobe ya maka na ife ya na-achọ n'oke enu ka afọ na ụka na nwa ya chọgo for 6 years and then ya fọrọ ọkwa ifugo. Mana kedu iru ya ji afọ enyi nwaanyị? Ọ sị bụ na ife a wee dịda ili edute ya na-adaghalị na ya nwere ife ya ga-eme. Mana ya chọ ka amala ife ndị mmadụ lụ. Nwanne m kedu ife ilo? Ọnya nụba nwoke anụnwa bụ papa enyi nwaanyị chọrọ inyeli aka o wee si otu a wee dị maka na enyi nwaanyị chọ inyeli aka o wee kolo. Ka onye jụ baba ngwa ọpasa anya nya mụọ nya ka o take care of this child because she can. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.